Eziokwu ka m ga-agwa gị dịka onye Igbo, maka na ụwa a anaghị ama ụwa amasị, ụwa ebuka, ụwa eteka. Ị na-echekwa na ịbata n'ọtụtụ ngwuru ezinụlọ, ọtụtụ ndị gboo gwọrọ ajọ ọgwụ, ọtụtụ ndị gboo kere ike dị egwu. Onye ka ọ ga-abụ ịbata n'ọtụtụ ngwuru ekere ike dị egwu, ọ bụrụ na achọọ dike afụlọ ezinụlọ ahụ agbaa ọchịchị. Ị ma na ọtụtụ ndị gboo gwọrọ ajọ ọgwụ na ọtụtụ ngwuru dị iche iche, ọtụtụ ngwuru ahụ nọ n'isi rukwuo tata. Ọnya ka ọ ga-abụ o nwere oge ga-adịrị nwoke n'elu ụwa, ọ na-anya fụ na ahọ ya na ọ na-akpụdowe nso, ọ kpọọ ụmụ ya niile gwa ha sị ha ka unu aghara iso usoro nsoro. Ọ bụ sọ nna ga-emepe ọnụ kọrọ ụmụ ya ihe na na ije ụwa jere na ebe ọ nara ike dị egwu. Mana ihe m chọrọ ịgwa gị dịka nwoke bi na ngwuru, o nwere oge ọ ga-abịa ịnọ rue, ọ bụrụ na ị tinyere aka n'ajọ ihe maọbụ na ị gwọrọ ajọ ọgwụ, nwanne m nwoke, ọ kaara ịka mma na iji nwayọọ gbunasịwa ihe ikotegere, merụwa ọtụtụ ọgwụ, maka na ịma na ọ bụghị nwa ha niile ji eso usoro ohu iso. Ihe m ji agwa gị ihe bụ ka ị ghara iji aka gị dịka nna makwụnye ụmụ gị ọgbụrị n'onu, ka ụmụ aghara ịtaba afụfụ ihe ha marọ. Ọnya ka ọ ga-abịa ịbata n'ọtụtụ ngwuru tata n'ala Igbo, were anya na ugboro unu unu niile iji eso nkwere na o nwere ọtụtụ ezinụlọ ha na-anụ afa ha na ọ na-ada ụda. Maka gịnị? Ikekwe ọ bụrụ na nnukwu nna nna ha kere ike, maọbụ nnukwu nna nna ha nwere ihe eji eme ọkanga, maọbụ nwere ihe eji eme agịrịma, maọbụ ọtụtụ nnukwu nna nna ha ji aka ike n'ihi na o ji ego maọbụ o nwere ọnụ n'obodo wee nakọrọ ọtụtụ ana ha niile, wee mewusie ọtụtụ ndị enweghị ka ọha ha. Tata ị na-anya na ezinụlọ ohu, ifu na ezinụlọ ohu gbara ọchịchị, onweghị onye eji eji wee na-ama atụkwa na ngwuru ezinụlọ ohu n'ihi alụ nna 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 ha kparụ, o wee jide ụmụazị krịpụa na ezinụlọ. Nwanne m nwoke, a sị na abụ na agwa ogbenye ihe eji abụ ọgaranya, ọ sị ka ọha kwa ka ọha. Nwanne m, ajọ ọgwụ ajọka. Sepụ aka n'ajọ ọgwụ, sepụ aka n'ịkụ mmadụ nsi, sepụ aka n'ịgba mmadụ enye ule, sepụ aka n'ịkọ mmadụ ọkịrị mgbawa isi, sepụ aka n'ime mmadụ ọkpa akpashu maọbụ ịda mmadụ ibi. Ihe ọbụla afata n'eze anaghị eju afọ. Emesakwa ihe niile, mata amata na igwe niile gaga n'ụzụ. Ihe m chọrọ ịgwadobe gị dịka nwoke, zeere ajọ ọgwụ, nwa okuko gị n'elu ụwa, gbaa mbọ ọ ga-agazi. Mata amata na dibịa gwọrọ ọzọ, mana ọzọ gburu dibịa. Ndewo na ị ga-atụsara m ozi a, tinye ya n'uchu ka o nwee ike ịbara gị. Aka mbụ nwanne gị nwoke bụ Maazị UC, maka ndị be anyị sị na anụ taa ka arụ eze bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma. Ka emesịanụ.